Tobechukwu Chibueze. Esi m na Kpakpando TV wee bịa. Anyị bịa ka anyị malụ ebumnobi gị gbasalụ sit at home nke ndị IPOB si na a ga-eme mbọsị Friday na-abịa, ya bụ 14th September. Ebumnuche dị mma maka na ahụhụ egbugo mmadụ. Nigeria ataghị na condition and sit at home ichete ụmụnne anyị ndị egburu n'ahịa ma ndị operation Python dance igburu maka ọ dị mma. It's a very recognition. Okay, brother, daalụ. Biko anyị chọrọ ịma aha gị. Aha m bụ Mr. Sunday Nwafọ Enugu Steeti. Sunday ọ ga-abalụ gị. Daalụ. Biko aha m bụ Tobechukwu. Anyị si na Kpakpando TV wee bịa. Anyị si ka anyị bịa malụ ebumnobi gị, ihe eche gbasalụ sit at home nke ndị IPOB si na a ga-enwe mbọsị Friday na-abịa, bụ 14 September. Akwadoro m ya, akwadoro m ka eme ya na ihe because of ihe mere ndị be anyị na Abia steeti. Akwadoro m sit at home ahụ ọfụma. Kedu ihe ị ga-agwa ndị Igbo bụ ndị na-ekiri gị ugbu a gbasalụ ya bụ sit at home? Ihe m na-agwa onye Igbo ọbụla, onye Igbo ọbụla na-anọdụ na be ya na Friday kwanyere ụmụnne ha egwuregwu ugwu na sit at home on Friday. Daalụ onye eze, anyị ekene gị. Onye isi, anyị ekene gị. Aha m bụ Tobechukwu. Anyị si na Kpakpando TV wee na-abịara gị. Anyị si ka anyị mata ebumnobi gị banyere sit at home nke ndị IPOB si na a ga-enwe mbọsị Friday na-abịa, ya bụ nwanne echi 14th. Mụ bụ Chizzy Nweke. The way I see where for that IPOB something, I don't have to as a violent organization. They are non-violent organization. I think he has made a attempt to keep memories alive about the fallen heroes, Biafran heroes, in the war, Mambaga, Mandian, and make it in Nigeria up to date. Because IPOB, I don't see them as Fulani herdsmen and the other violence organization. They are just peaceful people. They want to, in fact, they needed freedom. That's how I view it. Okay, you say yeah. So, kedu ihe bụ ebumnobi gị kwadoro ya bụ sit at home a ga-eme? Akwadoro m ihe njikwado ebe na ọ bụrụ adanụ or just sitting down to observe, to feel about our fallen heroes. Ọ bụrụ ihe ọgụ, ọ bụrụ ihe ọgụ, aka m asị na m akwadoro ya. Mana ihe a na-eme n'anya udo. So it's a welcome development. Anyị ga-ala gị ka inyekwazi ndị Igbo ndị ọzọ ndị na-ekiri gị ugbu a na ụwa niile gbara okirikiri okwu ndụmọdụ maka ya anụgo ihe niile i kwuru na IPOB abụrụ ndị na-ebute ọgba aghara kama na ọ bụ ndị ji udo wee na-achọ nke ha na-achọ. So anyị chọzi ka i wee dozie ndị Igbo ọdụ gwazie ha. Ihe na-eme ka ndị Igbo anyị mara bụ na ndị Igbo anyị kwesịrị ịbịakọta ọnụ. Ihe ndị ụmụnne anyị na-azụ abụrụkwa tigbuo ụzọ gbuo ọ ka ọ dịrị ndị Igbo na mma. So ndị otu aka na-anyịkwa ndị ọha na eze ndị Igbo, ndị isi ndị Igbo, ndị politicians anyị ka ha bịakọta ọnụ ka aghọta na ihe akwa anyị na-ebe abụrụ akwa ịnụ ọgụ ma ọ bụ tigbuo ụzọ gbuo ọ ka Igbo ga-eji wee were onwe ha mee like ihe restructuring a na-ekwu kemgbe ndị anyị fụ na ndị Hausa achọrọ ka anyị wee restructuring. So I think the alternative is to Igbo people to come together and unite and have one focus. Oh yeah, man. All right, thank you. Ndamoku akene mkisa. Biko aha m bụ Tobechukwu, anyị si na Kpakpando TV. Biko anyị chọrọ ịma ka ị kwadoro ya bụ sit at home nke a ga-eme mbọsị Friday, ya bụ nwanne echi. Akwadoro m ya nke ukwuu. Akwadoro m ya ọfụma maka na ọ dị na mma ndị Igbo ka a na-eme ife ahụ ka anyị chọrọ ka anyị mee. So Chukwu ga-enye aka ka anyị mee ya ọfụma. Daalụ sa. Biko kedu ihe bụ mwute gị mere iji wee kwado ya bụ sit at home? Ọwụla ife bụ mwute m na-abụrụ lọ ka ndị Igbo were onwe fa wee aghọrị n'ụdị ebe fe nọ. So ọwụla ife ọbụla bụ iwe m anyị chọrọ ka anyị wepụ onwe anyị na nsogbu dị na Nigeria. Okay, nke bụ eziokwu bụ na nsogbu dị na Nigeria according to ka isi wee ghọta. Ya bụ na ịchọ ka ndị Igbo pụtazie ya na ya bụ nsogbu ka ha nọrọ onwe ha. Nna anyị kwa ya ekene gị. Ngwadoziala anyị ndị Igbo ndị na-ekiri gị n'ụwa niile ọdụ. Ndị Igbo ekene m unu. Biko nụ pụtanụ ka anyị jikọta aka wee merụọ onwe anyị ife. Anyị achọrọ ọgụ, anyị achọrọ mgba, ife anyị chọrọ bụ udo. Ọ ya ka anyị nche ka ngwa unu.
daalụ anyị ekene gị bọda ekene m gị m chọrọ ime ebumnobi gị kwado ya bụ sit-at-home a ga-eme sit-at-home bụ ndị IPOB si na ọ nwere ndị otu ha egburu mgbe a na-abịa ime egwu eke n'ahọ gara aga akwa ịnụ maka egwu eke nke ndị amị mere n'ahọ gara aga ndị IPOB wee sị na ọ dị mma ka ndị Biafra niile wee nọrọ wee cheta mbọsị ndị Sabo ya ahụ ka ha si wee kwuo ndị Sabo kpụtalụ ndị bịa gbuo ụmụ nwanne anyị so ka anyị were kwụzie ụbọchị ya bụ 14th wee kwanyere ụmụ nwanne anyị ugwu so anyị chee ịma ndị kwadoro ya na ndị na-akwadoghị ya anyị chee maka ịkwadoro ya ihe ọma ka ọ bụ ọgwụkwọ na ọ bụ ihe a ga-asị na ọrịa ihe n'ihe ọma ọ ihe ọma ka ọ bụ onye ga-asị na ya like ihe ọma you understand daalụ onye isi biko anyị chọrọ ịmata afa gị Afa m bụ John Oya. Ndị IPOB si na a ga-ewe sit-at-home mbọchị Friday na-abịa bụ 14th anyị chọrọ ime ebumnobi gị anyị chọrọ maka ịkwadoro ya Eme na-akwado ọdụ oke ya na-ekwu na ọdụ mma bata ka mkpụrụ odo ekwu na ya iche agbakọ ihe mere ugwachi ụzọ ugwachi adịghị mma onye ọbụla na-eyi ịgbakọ ugwachi ọdịghị mma ebe ọ bụla isi eje enweghị isi eje na ụzọ ugwachi so daalụ wada biko enwe n'iwe ka anyị jụọ gị aha m bụ anyị chọrọ ịma ebumnobi ndị Igbo gbasara sit-at-home a ga-eme on Friday anyị chọrọ ịma ka ịkwadoro ya anụbeghị ụka na ụta anyị kwuru ya so a na-eme ya ka ọba anyị wee dị mma so ọ bụrụ na ejikọ adịghị n'otu ọba anyị ama ndị ma otu ma na ejikọla aka ọnụ ihe adị mma daalụ like I'm not going to the father. I find that IPOB one on 14th. I do to no moon night. I have one. Okay. I chema ihe mere ị ga-eji wee chọọ ka akwanyere ya bụ ndị IPOB ugwu. Ya bụ anyị mana ha bụ ụmụ nwanne anyị. Mana anyị chọziri maka o nwere ihe ọzọ mere iji wee chọọ ka akwanyere ya bụ ụmụ IPOB ndị Biafra ugwu. Ihe m ji chọọ ka akwanyere ha ugwu bụ duto ihe ọnọdụ anyị nọ n'ime zoo country. Adịrị mma so anyị na-achọ ka anyị kwanyere ugwu so that ọ na-aga-eche ebe ahụ ka Chukwu Abioma zaa ekpere ka anyị nwere onwe anyị. Okay, daalụ onye isi anyị ekele gị. Biko onye isi anyị bụ ndị Kpakpando TV abụ m Tobechukwu. Anyị chọrọ ịma ka ịkwadoro ya bụ sit-at-home a ga-enwe mbọchị Friday na-abịa. Akwadosiri m ike. Anyị chọrọ ịma kedu ọwara ihe mgbamokwu ị chọrọ ịgwa ndị IPOB maọbụ ndị Biafra ma ndị Igbo niile na-ekiri gị n'ụwa niile gbaa gburugburu. Ndị Igbo niile na-ekiri m n'ụwa niile gbaa gburugburu ihe nwere ike ịgwa ha bụ onye anyị ka jikọta onwe anyị ọnụ bụ ndị Igbo ka afọ ịdị na-agba ofu ka anyị dị sure na anyị were onwe anyị n'aka ndị Naịjirịa. Igwe bụ ike nke bụ eziokwu bụ na Igwe bụ ike mana anyị chọziri ịma ka ọnọdụ Naịjirịa dị ugbu a anyị from ihe ikwu nkịta anyị amaghị na obi adọrọ gị mma anyị chọrọ maka were ụzọ ịchọ isi wee gwa ndị Igbo ka ha esi wee chọwa ya bụ independent nke ha na ya bụ ndị Biafra. Ụzọ nwere ike ịgwa ha bụ na nwa chọpụtara ha na-agba ofu na ya adịghị n'otu. Achọrọ m ka onye ọbụla ma ndị nke ha sị na ha nọ na Naịjirịa na-eweta favor ka ha ncha pụta soro kwado this freedom ka anyị were onwe anyị n'ọka mma. Daalụ. Wada bịa ka anyị mara afa gị. Ị chọghị ịpụta na TV. Ị chọrọ Kpakpando TV? Onye isi anyị ekele gị. Kpakpando. Biko aha m bụ Tobechukwu. Kpakpando. My name is Okenes. Biko anyị chee m aha gị. Ernest Oke. Okay, daalụ onye isi. Biko anyị chee maka ịkwadoro ihe sit-at-home a ga-eme na mbọchị Friday na-abịa bụ nwanne echi. Akwado m ya ma na ihe a na-eme n'ụwa especially our people ya anaghị adị n'otu. Ọ na-abụ ekwuo ndị nke eme nke ọzọ ndị nke na-eme nke ọzọ ọ bụ na anyị ga-adị n'otu ọ dị mma because anyị anọgo na this so-called Nigeria for long and we are not benefiting anything from it.
daalụ onye isi. Aha m bụ Tobechukwu, anyị si na Kpakpando TV. Biko anyị chọrọ ịma maka ndị IPOB na-ekwu na a ga-ewe sit at home on Friday ka e wee kwanyelu ndị Igbo ndị egwu eke bụ n'ahọ gara aga na ahọ abụọ gara aga. Anyị chọrọ ịma ebumnobi gị banyere ha ịkwado ka e wee ya bụ sit at home ka onye ọbụla nọrọ n'ụlọ mbọchị Friday. Ọ dị mma ma ọ bụrụ na onye ọbụla ga-ekwenye n'ebe mụ anọ izu oke, ọ dị mma na anyị ncha niile. So kedu ihe mere iji wee sị na ọ dị mma ka anyị sonye? Iwu ji dị mma bụ na ọ bụrụ onye buru ozu onye ọzọ dịka onye buru ọ dịka ọ kwesịrị ka emee ya maka na ịkwanyere onye ukwu ọ dịkwa onye nta mma. Ndị ahụ nwụrụnụ ha nọkwa ọnọdụ ka mmadụ ibe anyị ịghọta. Andị ihe ọzọkwa banyere ya bụ na ime ka ụwa mata n'ezie na ndị Igbo hụrụ onwe ha n'anya. Ma onye ahụ dị ndụ ma ọ nwụrụ anwụ den ka ndị ezinụlọ ha si wepụta matakwa n'ezie na ọtụtụ ndị mmadụ nwekwara ịhụnanya banyere ha. Okay, ya bụ na ihe ndị Igbo na-eme na ịkwadoro ya bụ sit at home a ga-eme onye ọbụla na ole owu ya onye apụ na ele ụbọchị ahụ. Ọ dị mma, ọ bụ ezi ihe ma ọ bụ na ọ ga-ekwe anyị omume, ọ bụ ezi ihe mesịrị na onye ọbụla ga-akwanyere ha. Daalụ Wada. Biko anyị chọrọ ịma ka ịkwadoro sit at home a ga-eme mbọchị Friday na-abịa ya bụ nwanne echi. Nwanne m aha m bụ Ozioko one of Yoruba m onye Nsụka. Nwaanyị na m akwadogo afụmụta na egbo ogbo tachaka Igbo nwere onwe anyị bụrụ onwe nwa na-ekwe na akụnụba nna anyị na-akpachi ma ọ bụrụ na arọ na-abụ gara arọ nọ gara aga anyị ma na anyị ebe anyị ga-adọ emeremetụ a ka ụmụaka be anyị natabara bịa were ji afụ na mba wee na-emebe anyị jee na nwere ọzọ adụ na ebe anyị niile kịta chọrọ ụmụaka debe anyị anyị nwere onwe anyị ịma na ọ ga-aka karịa. Ya bụ ka ihe na-akwado ọ ka ahafee ịwa sit at home ya bụ na onweghị ihe gbasara nwaanyị na-enweghị sit at home a ga-enwe etuku n'ụlọ icheta ụmụaka anyị egburu mgbe aya a na-emegbu anyị emegbu egbuche ihe nwaanyị na anya ma erote ihe abụghị ruru aba mmadụ kere anyị na-ebere abụghị na anyị nwee onwe anyị n'ihe dị eto ha ma mmezi anyị a ga-emechi onye ọdụ mechie ka anyị kwanyere onwe anyị ugwu kwanyekwere ụmụaka anyị ugwu ọkwa na ugwu doro anyị irote onwe anyị maka na onye erofu onwe ya erofukwa ya irote onwe gị erotekwe gị anyị ga-erote ụmụaka be anyị egwu rotekwa ọnọdụ anyị nọ mmegide na-emegide anyị na sị na anyị so ma anyị esoro a na-eri na-agụ n'ọkụ na-eri na-agụ na mmiri na-eri anyị nọrọ nkịtị ọ dị mma. Daalụ ya bụ na ihe na-akọta bụ na ọ na-abụ onye kpọọ bịa mkpọkọrọ agbata obi were kpọrọ asụsụ ndị na-egwu ya na-egota agbata were kpọrọ asụsụ agwụ ya na-egota ya bụ ka anyị bụ ndị Igbo gbakọ ọnụ nọrọ nwa anyị ji nye nwekwana onye na-enwe onye na-achọ okwu ọ bụ anyị nọrụ na-erote na-agba ebe akwụ ihe mere anyị na-emere anyị ụmụaka anyị egburu egbu ọkwara anụ. Daalụ ngwa ọ ga-adịrị gị na mma. Nna m kwa ya ekene gị. Abụ m Tobechukwu, anyị si na Kpakpando TV wee na-abịara gị ugbu a. Biko anyị chọrọ ịmata ebumnobi gị banyere sit at home a ga-eme nwanne echi ya bụ Friday 14th September 2019. Anyị chọrọ ịma ka ị kwadoro ya ka ọ na-ekwadoghị ya. Nke mbụ afọ m bụ Chief Okwa na-asa ya one Ogbeka Agban. Chief anyị ekene gị. Thank you. Ịnọ n'ụlọ na Friday sit at home ọ dị mma very very well maka ọ bụ na anyị were ofu obi mee anyị nọrọ n'ụlọ nke a bụ ngosi na anyị chọrọ ịnọrọ onwe anyị maka mgbe mmadụ chọrọ ịnọrọ onwe na iwere onwe ya mmadụ na-amụgodo nwa ime nwa ịdị ọkpara gị nọkọta sị gị papa na ya chọrọ ịnọrọ onwe ya gbuo na onwe gị enyekwa ya ife nke ya oge nọrọ onwe ọ bụgodo na Baịbụl sef na achịrị anyị jee n'ụwa jee mụsa baa ụba ghọtago Nigeria too much of which na anyị kwesịrị
ekwesịrị isi ndị Igbo ha jee nọrọ onwe ha ndị nke a jee nọrọ onwe ha ka udo wee dị ekwesịrị ike ụzọ ịtọ maka Yoruba nọrọ onwe ha awa na onwe ha na-azọkwa odudo ụwa ndị ugwu anọrọ onwe ha na-azakwa Naịjirịa ndị be anyị anọrọ onwe anyị na-azakwa Biafra. Onye isi anyị ekene gị. Ịbụ ezigbo nwa afọ. Ịbụ onye Biafra ka ịbụ onye Igbo. Onye Igbo. Igbo na Biafra. Anyị ekene gị. Afọ m bụ Tobechukwu. Anyị si na Kpakpando TV wee na-abịalụ gị. Dịka esi ekwu ihe na-ada n'obodo na a ga-enwe sit at home ya bụ nwanne echi mbọsị Friday 14th. Anyị chọrọ ime ebumnobi gị banyalụ ya bụ sit at home a ga-enwe kwadoro ya. Adịbụ mbe eme ya eme na so nke abụghị mbụ. Adịbụ mbe eme ya eme so si carry on figa n'ihu na zobadoro. Anyị kwatoro ya. So kedu ihe mere iji wee kwado ya bụ sit at home? Maka na obodo ahụ Naịjirịa agwụghị anyị ike. Anyị ije ike gwụrụ n'obodo ahụ Naịjirịa anyị chọrọ ịnọrọ onwe anyị ha nyere anyị efe ka anyị nọrọ onwe anyị. Anyị abụghị ndị Naịjirịa anyị bụ ndị Igbo Biafra. Daalụ onye isi.